Yanbaba podcast. Comment m nwetagasịrị after ka m mechara video concerning Ijele na anya bụ gbam. Do you understand me? Some of our people wepụta na ikwu that na Yanbaba is putting his family at risk. Do you understand me? Now, anyị amalụgo ebe ọya na-aya anyị si. Do you now understand me? Ịma before, some of us are shying away from that symptom and sickness a na-aya mụ na gị na-abụbụ ndị Igbo na Igbo. Mana kịta now, anyị identify go that sickness a na-aya mụ na gị na-abụ na Igbo. Ebe onye Igbo nwere ike ịpụta because of na Ijele interview na nke gbam. Some of our people na-aza ya ekwu kịta na Yanbaba na-put his family at risk. Means gịnị? Na mụ na gị na-abụ ma ọya na-aya anyị, na mụ na gị na-abụ ma ebe ife na-eme anyị si. I don't know if you get my point. Mana kịta mụ na gị na-abụ ghọtagoro ọya na-aya anyị, ifugo na ọgwụgwụ ya eluona. That is why onye dịka mụ ji akụpụrụ Gọvanọ Soludo aka, na-akụpụrụ onye ọbụla na-fight to end insecurity n'ala Igbo. Asịkwa m na onye ọbụla aka ya dị ni end insecurity n'ala Igbo, aja ala Igbo chebekwa onye afọ onye sọkwara anya bụrụ. Do you not get my point? Ajụkwa m unu dịsị ajụjụ. Ebe gị nwa na-ege m ntị nwere ike ịnọ on the opinion of that na onye ọbụla dị against Maazị Nnamdi Kanu, maọbụ onye ọbụla criticizere Nnamdi Kanu, maọbụ onye ọbụla opposuru Nnamdi Kanu, maọbụ onye ọbụla nwere contrary opinion na ideology gị nwa, na onye ahụ na-enidiri igbu ya. Ajụkwa m unu again. Kedu ife dị iche gị na ndị Boko Haram? Kedu ife dị iche gị na ndị Fulani jihadist terrorist? Kedu ife dị iche gị na ndị swipe Al-Qaeda? I don't know if you get my point. Ebe ị nwere ike ịkpa somebody because of Nnamdi Kanu. Kedu ife dị iche gị na followers of Islam? Kedu ife dị iche gị na ndị Crusaders, ndị Catholic, ndị Christian? Kedu ife dị iche gị na fa? There's no difference. Ndị Igbo sị na uche onye adịghị njọ, onye na uche ya, na uche bụ akpa onye ọbụla nya nke ya. Ihe ndị Igbo ji wee kwuo okwu a because na onye ọbụla nwere ka o si eche echiche, onye ọbụla nwere ka o si aghọta ife, na anyị nche niile ama nkwetecha na ofe ife. Mana today, na society anyị bụ ikwukwala akpa m ịzabagosabo agent of zoo, na ị na-asabotage the struggle because na nwanne gị jụrụ ajụjụ, maọbụ na nwanne gị weta suggestion. Do you now understand? Enwere m ike belong na any group, any society, any organization ọ that na for you to ask question or to even have an opinion bụ a crime. Enwere m ike nọ na such group, enwere m ike nọ na such cycle ebe ọ ga-abụ na njụ ajụjụ maka etu a na ife na-eme bụ as na ịbụzi nwa atụrụ Jizọs. You don't question Reverend Father, you don't question your pastor, you don't question a man, you don't question Allah, you don't question Jesus. Ife a niile bụ a crime to them. Ndị Izrel nwere ise efe ike ịkpa anyị gị just na i criticize ala ebere gị aka maọbụ ebere gị isi. Ọ ife some of unu na-eme. Anọ ịkpata m ji ajụ data ajụjụ unu na-agba ọsọ ịza m. We have individual differences. Hapụ onye ọbụla na opinion ya. Ana m agwa unu ya ebe a. So mana kịta mụ na gị na-agbagọtagoro ọya na-aya anyị, is high time na cure ya, and cure ya ahụ bụ end bandit na ndị Boko Haram and ndị swap n'ala Igbo in the name of na fight for freedom of Biafra. Ekenekwenu m unu. Onye mara asụ ya sụọ n'ikwe, isikwana na ị mara asụ sụọ n'ala, mana agbacha ọsọ a ga-agụ mile.